from Ala Ijebu Ode to Onye Ọrụ Ọba after the colonization. Onye Ọrụ Ọba Bikweme Yoruba to Yoruba and finally Yoruba. Under European era, Yoruba means shady and unreliable, while Yariba from the north means bastard. Onye Ọrụ Ọba means the people of 100 rulers or kings. Ala Ijebu Ode means the land work to kill fame.